Igbo bụ Igbo, ekene m unu. Asị m nke onye chiri na zere. Ozi a na-ezi bụ maka Igbo nọ n'ụzọ ije na Igbo nọ na be anyị. Ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo, biko kpụrụ oche nwanne odorokwu bịara m nso. Ọ bụrụ na iteta ụlọ ụtụtụ, biko yọba chi gị ka ọnwụnwa a ghara ịbịara gị, ka ọnwụnwa a ghara ịbịara onye ịma n'afọzie onye nke gị. Ọnwụnwa na-anwa onye ukwu, ọ na-anwa onye nta. No wonder ndị gụrụ egwu si na ọnwụnwa na-abịalụ onye oke amamife, amamife ya laa. Ọnwụnwa na-abịalụ onye ji ego, ọgaranya, ọgaranya na. Ọ bụ na ịbụ onye Igbo, biko ka nna ayọ gị. Nke ịbụa, ọ bụ na ịbụ nwa afọ Igbo na ị na-azụ afịa, na ị na-eme exchange of goods and services, biko hụchaa ntị ọfụma n'ebe a bụ ebe dị mkpa rie nne nke ukwuu a. Ọ bụrụ na ị na-eme ọfụma na ị na-azụ afịa, biko mara amara ma buru n'obi na o nwere ndị ife gị na-ewe iwe, na o nwere ndị achọrọ ka ị gaa n'iru, na o nwere ndị anabatara ka a sịkwa nọọ gị nwa ka eji afa gị were atụ afịa, maọbụ ka eji afa gị were aga n'iru. Ị na-eze ndị oyi gị, na-ezekwa ndị iro gị. Oyi nduje n'ife na ihe sokwa anyị. Ọ bụghị ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Ọ bụrụ na ị na-azụ ju something, hụchaa ntị. Ọ bụrụ na mmadụ ebutere gị ngwa ahịa ka igoro, ikekwe ọ bụrụ na ọgbatumtum, ọ bụrụ na moto, ọ bụrụ na telivishọn, ọ bụrụ na standing fan, keke na pep, wee gwa gị na o ji wee bụ nkewa, biko na o nidiri ego ka o lee ihe were ego wee sọvụa nsogbu dakwasịrị ya. Nwanne m nwoke, hụchaa ntị ọfụma. Si ife ị nwere ike imedowere m, biko kaba arụ. Ọ bụrụ na o weta akwụkwọ ikikere o ji wee zụ ya bụ ihe, kaba arụ ka unu jee n'ụlọ ikpe ka unu mee exchange of ownership. Maka na unu n'anya ọtụtụ na-eje forge ya akwụkwọ ikikere, ị marọ na ihe o lebere gị ọ bụ ihe ezute n'ori, ọ bụ ihe agbawuru mmadụ wee zute ewee lebe gị. Ọnya bụ na n'ikpete maazụ, ọ bụrụ gị nwa ji ebu n'anya bụ ihe. Ọtụtụ ụmụnne anyị esigo n'ihe dị otu a wee dọọ n'ụlọ mkpọrọ dị iche iche. Ọtụtụ ụmụnne anyị esigo n'ihe dị otu a wee jebe n'ụwa afụdowe ebe nke dị ka ibe ya. Ọ bụrụ na iso akpa nkata maka ọdịda mmadụ, maọbụ ọ bụrụ na iso akpa nkata ka ị wee megide onye aka ya dị ọcha, nwanne hụchaa ntị ọfụma. Ihe iji wee tụrụ mmadụ ka emechaa lachigharị gị. The day of remedies is coming. Maka enyere gị ego ka ị gbaa ama ụgha, ka ị kpaa nkata megide nwanne gị. Nwanne nka njụa gị, onye buru nwanne ya abụọ odegwu nke ikpete maazụ. Ọ bụrụ na ị nọ n'obodo mba ọzọ na ị nọghọ n'ala Igbo, biko mata amata na anyị nwa bụ ndị Igbo na-adị abụkarịba a victim. Na-adọ oge anya na ntị. Ọkụkọ na-akpa nri, anya ufi akọ na ya. Maka ọtụtụ obodo ị nọ, ọ bụghị mmadụ niile nabatara gị. Maka gịnị? Na ịbụ onye Igbo, na ị na-eme ọfụma. Maka na ihe ọbụla akpọrọ ndị Igbo, ụnụ maka o si adị, ịrụ ma na ọ na-apụ iche. Ihe m ji ekwu ya amaghị ihe Ọnịcha gwara Obosi. Biko nwanne m, dịka m si wee kwu, ọ bụrụ na iteta ụlọ ụtụtụ, yọba chi gị ka ọnwụnwa a ghara ịbịara gị. Talk less of more onye ịma maọbụ onye dị gị n'arụ dịka ya family member. Ndewo na ị nabatara ozi a. Tụsaa ya ka ụmụnne anyị sonye, maka na anụ taa ka ara eze, ụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ọ bụrụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Daalụ na ụmụnne m ndị Igbo.